si ya ka anyị pụtara gị ka ọ na-eme ka anyị chade ya na edo ọzọ funny ebro a comedian ebu a comedian edo ọzọ funny na ema ha nwe efe ịmụ na-agụ na arịtu di ya ọ mụzịara ekwechiri gari anyị na anyị nọ ebe a we are not going anywhere we dey because we are doing it with passion. I had a beer for head dinner. Yeah, na-enweta ya bụ jara. You know when we started comedy, Yabo, remember we do uninvited. Yeah, na yo biko nyenu na mic biko. Let's show ourselves. Ndeketa anu nwa. Emo ọdụkwu dị comedian. Ngwa jee na-eje amụọ sị na ndị ya akpọmdo. Isi ya ngwa bịa nụ show go si will picture ntị na billboard so that ka ama na no so abịa. You understand? So ndị bai ndị Igbo bai do ka nna ayo. And the government had enyere aka atọ. Yes. Government. So they try harder small bụ ndị Imo state government during the time of Rochas. It really helped entertain us. Enugu during the time of Sullivan Chime. I check mgbe now. That was when so many artists sprang up. Yes. Na Anambra State anụnwa imewuru onwe na comedy gụwuru onwe na egwu ego ife gọọmenti ụtọ. Gọọmenti of Anambra State enwe the time ah. Let me be honest with you. Ọ bụ no ye dị ka no Imo State government mgbe ke Rochas, because I could remember na emechalụ mee so many of them SAs people onye try to kwalịa na Anambra Obiano, when I think he was the one that brought in Bob Manuel. Yes. And Zubi Michael. Yes. Otu akwa ka ndị Imo State si wee kpọbata Nkiru Sevanos. I think Chief Imo. Okay. Yeah, I think no one bring a Chief Imo something. These are people that are representing you people well. Honor them so that other people in the fanya will have more energy and encourage to keep doing it. Ndị mmadụ afụtabakwa ndị mmadụ akwụsị ịfụ ha less. Ebido malụ na talent. N'ife dị n'ime ya. Yambaba. Kedu ife ji wee mali? Ọkwa odogwu na Aisha na nwunye na-enye a na-akọ ọnụ na anụ ọgụ. Na-adọba Ngwanụ n'ọnụ n'ọgụ nke post onye ka anyị ma na ọ ya aga ka nke ya mba. Yes. There is something special. Even ime first one, season 1, season 2, season 3, ọ dị ka anyị mere ịgba break.